Ness-Ana TV. Ndewo n'ọzọkwakwa ndị enyi m ndị mara ihe nnọọ. Ihe anyị ga-amụta bụ ezinụlọ, mana anyị ga-amụ ezinụlọ izizi. Today we'll be learning about the nuclear family in Igbo language. Ezinụlọ. Ndewo, ka anyị gaa n'iru. Nne, mother, nne. Nna, father, nna. Ụmụaka, children, ụmụaka. Ndewo ndị mara ihe. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke. Anyị sị na ihe anyị na-amụ bụ ezinụlọ izizi. Ezinụlọ. Anyị sị na ezinụlọ izizi bụ gịnị? Ezinụlọ nwere nne, nna, na gịnị? Ụmụaka. Ndewo ndị enyi m, amatara m na unu amụtala nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.